ọcha ebe anyị nọ bụ obodo ukwu unu ma nọ today ka eme rally High Chief Emmanuel Nwachukwu ọ kparị ụmụaga obodo eze ka ọ gwa ha ya chikwado maka ebe ịgwa ha unu ma n'ụbọchị Satọde ka ọ ga-akpọtụ convoy, they're very long. I didn't get it. Yeah, man. Love it. Madam High Chief Emmanuel Nwachukwu eze abatawa n'Umuaga ọ gachago rally eze abatago
Amen. Amen. Nolano. Amen. Yes. Oh, do kana. God do kan Igwe Umuaga. Kai kete hi ba ine ke. Yes. Aye can Hallelujah. Actually, I got it. Umuaga, ya gawa. Wabu popo, we have I say I got well. I go yana. Yes. I'm a Umuaga over there. I know they are this the international national group. But I know if I could ask Igwe, as I have a lot of Umuaga over there. Confirm. Ebony in the I share them. The Maracana Biaqua. Everyone need to come around the Maracana.